Ndewono Igbo ndị ọma na-ege ntị. Ugo eberekwala na mgbagbu, orukwala ọzọ na emume nke anyị bụkwa emume ndị Alaore TV hiwere iji wee na-akwalite asụsụ Igbo makwa omenala Igbo, iji mee ka asụsụ anyị, omenala anyị, ihe nna anyị hapụrụ anyị ka ọ hapụ ịla n'iyi, ka ọ hapụ ịla mkpọrọ, maka na ọ ga-akwa adị mma na ọkụ amụnyere nwata nyụrụ n'aka ya. N'ụbọchị nke taa na nke anyị ga-ayọcha isiokwu dị ụtọ, isiokwu metụtara m, isiokwu a na-aghaghị ileba anya. Ihe awụ emume ndị Igbo nke a na-eme na ndụ onye ọbụla, ya bụ gịnị? Ọmụgwọ. Anyị ga-ayọcha ihe niile banyere ọmụgwọ, ka esi aga ya, ndị na-ejekwe nne ya, ihe ya na ya sokwa. Nsonye nke kachasị mkpa bụ nsonye ndị nwoke, nke na ọrụ dịrị nwoke na ọmụgwọ. Mana tupu m aga n'iru yọrịa isiokwu a ma kọwakwa onye mụ na ya ga-ayọrọ isiokwu a, atụrụtụ na nwe obere ume ndụ. Nnọọ onye ọma maka ịnọnyere anyị n'oge ịtụrụtụ nwe ume ndụ anyị. Onye mụ na ya ga-ayọcha ya bụ isiokwu taa wụ onye mara nke oriri n'okwu Igbo, nwafọ Igbo ṅụjuru mmiri ara afọ, Oriakụ Azodo. Ọya ka mụ na ya ga-ayọcha. Oriakụ, biko kene Igbo niile. Ọhaneze ndị Igbo, ekele m unu. Oriakụ ekene. Oriakụ, biko gwata ukene anyị otu obi na-adị gị mgbe na-anụ na ị na-eje ọmụgwọ. Obi na-adị m mma n'ihi na ọmụgwọ bụ ihe ọṅụ ebe ndị Igbo nọ. Ọ bụ ihe ọ ga-abụ asị gị na-aga ọmụgwọ ga-ejikere nke ọma, n'ihi na ihe a na-aba n'ime ya karịrị akarị. Oriakụ, tupu anyị aga n'iru, eji m aka na ma ị nọbeghị n'ọmụgwọ, ị garala mmadụ ọmụgwọ. N'ime abụọ a ke nke imegoro? Anọla m ọmụgwọ nọchie ya ike. Ọ dị mma iji kọwata na Oriakụ awụọkwala awụọla agadi nwaanyị, maka na agadi nwaanyị na-akwa aka nka n'egwu ọ maara agba. Oriakụ akpọọla na ihe gbasara ọmụgwọ. Ọ dị mma Oriakụ, mgbe ahụ a na-abịa ọmụgwọ, kọwatụrụ anyị na nkenke ụdị ihe nne na-abịakwa n'ọmụgwọ na-eji wee bịa. Na mbụ anyị agaghị akọwawe ya, maka ama m na ọtụtụ n'ime anyị amatabeghị ihe bụ ọmụgwọ, karịchaa ụmụ agbọghọ nke ugbu a na ụmụ okorobịa. Ha na-alụ di na nwaanyị, nwaanyị na-amụ nwa, mana ha amaghị ihe bụ ọmụgwọ. Ka anyị bidogodo ebe ahụ. Ọ dị mma Oriakụ, ijikwa ya ịkụkwara n'isi ntu ka anyị bidogodo wee mara ihe wụ ọmụgwọ. Ọhaneze, unu anụla nne ya. Oriakụ, agwara m unu na nwaanyị a bụ onye ṅụjuru mmiri ara afọ n'ihe gbasara okwu Igbo, ya bụ na ọ ga-akọwatụrụ anyị ihe gbasara ọmụgwọ. Biko nakwa ekiri anyị ka ị na-amata ihe omenala Igbo niile. Oriakụ, biko kọwara ọhaneze ihe wụ ọmụgwọ. Ọhaneze na-ege ntị, udo dịkwara unu ọzọ. Ọmụgwọ bụ otu ọdịnala anyị nwere. Mgbe anyị na-ekwu okwu ọdịnala, ihe a bụ ihe gbasatara ma ndị Igbo, ma ndị Hausa, ma ndị Yoruba. Mana anyị maara na ndị Igbo bụ ndị na-ele ọmụgwọ kpọmkwem, n'ihi na n'ala Igbo anaghị eji nwa egwu egwuregwu. Nwaanyị bịa buru afọ ime, nke burukwe n'obi na ọwụkwa naanị ya dị ime, ma nwaanyị dị ime di ya dịkwa ime. Anyị nụrụ akụkọ ahụ n'akwụkwọ nsọ na nne anyị bụ nne Veji Maria na ọ tụrụ ime na-ejighị njọ, ya bụ onweghị nwoke ọ bụ ya na ya. Mana n'oge anyị ahụbidiri ihe ahụ. Onye chọrọ ịkọwa bụ ozugbo nwaanyị dịrị ime, ọ nwere onye ọ bụ ya na ya, onye ahụ bụ onye ọ bụ nwoke. Ya bụ ọmụgwọ bụ ọnọdụ nwaanyị na-anọ oge ọ mụchara nwa. Maka anyị ma na nwaanyị ndị mụrụ na nwa, ọ dịghị anya ofele gị baa ịpụta, ọ bụ ihe inye Chineke ezigbo ekele. Mgbe ahụ ị bara, mmiri pụrụ, ọbara pụrụ, ike gwụrụ, azịrịza gbara gị, imechaa n'ike nke Chineke mụpụta nwa a ekwughị okwu ya, ọ bụ gịnị? Ihe ọṅụ. Ya sayensị ọmụgwọ bụ ọnọdụ nwaanyị na-anọ mgbe ọ mụchara gịnị? Nwa, iji wee dochie ahụ ka ọbara na mmiri ndị pụrụ ya n'ahụ mee gịnị? Laghachitakwa.
ka ọkpụkpụ ndị sụkọlatara asụkata mekwa gbatekwa nke ọma ọzọ. Onye nwa bụ ọmụgwọ anyị na-ekwu okwu ya. Ndị Igbo na-ahụlanụ na ọwụkwa obere ihe onye anyị na ya nọkwa ebe ọkwa odegwu na onwe ka ya. Oriakụ biko gwatukenye anyị ọmụgwọ a na-anọkwanụ ya abalị ole? Dịka omenala Igbo siri dị, ọmụgwọ bụ ihe a na-anọ ọnwa 3 chara acha. Ọwụkwa obere ihe. Ọ bụ ihe ndị Igbo na-anọ tupu nwaanyị enwe ike pụọ si ya nọchala ọmụgwọ. Ya na mgbe nwata nwaanyị maọbụ onye lụrụ di nọ n'ọmụgwọ, ọ gaghị apụ ọ gaghị aga ahịa, ọ nweghị ihe ọ ga-eje. Ọ nweghị ihe ị ga-eme n'ihi na ọ bụ ike ka ị na-ezu. Onye gacha ọrụ lọta ya sakwa n'ahụ zuo ike, mana ike nke a na-ezu n'ọmụgwọ, ọrụ nke a na-aga n'ọmụgwọ bụ ọrụ kacha ọrụ. Ekwesịrị izu ike kacha gị ike. Nwaanyị pụkwanụ onwe iwu ji ya. Ọ nweghị iwu ji ya anụ, mana omenala Igbo megidere ya. Ya na omenala wụ na iwu ji ya mana omenala megidere ọ dị mma ka nwaanyị zuo ike ọfụma. Nwekwa ajụjụ na-agbakwagharị n'ọtụtụ ezinụlọ. Ọtụtụ ndị na-ajụ nwaanyị mụọ nwa, ele onye ọrụ ya ịbịa ọmụgwọ, ọwụ nne nke nwaanyị ka ọwụ nne nke nwoke? Dịka omenala Igbo si wee dị, a sị ihe emeziri emezi a na-akpọ ya gị nwamma. Onye fee eze, eze ri ya aka. Otu a m nọ, ọ nne m ga-ele m ọmụgwọ. Ya bụ ihe m chọrọ ịkọwara gị bụ ọ bụ nwaanyị nwa ya mụrụ nwa bụ onye ọ dị n'aka ilele nwa ya gị ọmụgwọ. Ọ ka ọ dị n'omenala Igbo. Mana ihe ọzọ m chọrọ ịtụpụrụ gị azụ bụ mgbe ụfọdụ anyị na-achọpụta tupu nwaanyị alụọ di mụọ nwa nne ya nwụọla. Ịhụta ndị nọ n'ọnọdụ ahụ mere ha ebere n'ihi na ha na-ebe ezigbo akwa. Mana nweghị ihe otu onye mụrụ nwa kwe ya nke aka m ka gị na mma. Nne gị ma otu ọ dị, nne gị ma ụdị nwa ọ mụrụ. Ya bụ mgbe ụfọdụ ya bụrụ na nne gị anọ ya, nne di gị nwekwara ike lee gị na ọmụgwọ. Mana ọ bịazie nne gị anọ ya, nne di gị anọ ya, ọ na-ewute. A ga-achọta anụ onye ga-abịa lezie gị na anya. Ọwụkwa obere ihe. Ya na nne nwa bụ onye ọ dịra ịbịara ya ọmụgwọ. Ọ mgbe nne nwa nọ, nne di ya abịa lee ya ọmụgwọ. Maka na ihe a na-egosi na nwaanyị na-ejikwa oge ahụ cheta, ọ bụrụ onye nne ya na-anọ, ọ ga-ejikwa oge ahụ chetakwa na ọkwa nne m kwesịkwara ile m ọmụgwọ. Gakwazie n'iru na ugbu a kọwatụkwara na anyị ọtụtụ ihe ndị a na-eji abịakwanụ ya wee ije ile ọmụgwọ. Ịmụ a na-akwụ agba aka ahụ nwata eze. Nwaanyị ọbụla mụrụ nwa, ọ bụ oke na ọrụ dịra di ya ịga ebe a mụrụ nwaanyị, jiri mmanya gaa zie nne mụrụ nwa, zie nna mụrụ nwa, ebi oru ọnụ sị gịnị nwa na-emere gịnị amụọna nwa. Ezigbo obi aṅụrị na-adị. Mgbe o meziri nke a ga-asị ya mee gịnị lawa. Ọ bịala zie ndị nwe nwa n'ihi na asa dị mmadụ abụọ nwere nwa ịhụnanya ya nọ. Mgbe nke a mechara, nwaanyị ahụ nwa ya mụrụ nwa ga-abịazi kwadowezie ịga lee nwa ya ọmụgwọ. Gịnị bụ ihe ndị o ji aga? Nwaanyị ga-azụ n'azụ, nwaanyị ga-azụ ji maọbụ di ya azụta ji, azụta ọkụkọ, azụta okporoko kara aka. Ọwụkwa obere ihe. Were gaa lee nwaanyị gịnị ọmụgwọ. N'ihi na ọ garu na ndị agbata obi ga-abịa, ikwu ibe ga-abịa, ha esoro ya wee mee gịnị ọṅụ nwa. Oriakụ asịkwa mma jụọ maka na ajụjụ a dịkwa omimi. Asịkwana na nwaanyị amụọ naanị ofu mkpụrụ nwa, ọ bụrụ naanị ofu mkpụrụ nwa ahụ bụ nwa nwoke, ọ na-egosi na nwaanyị ahụ agaghị enweghị ebe ọ ga-aga ọmụgwọ? Ọ naghị egosi ya. Anyị na-achọpụta na onye ọ bụ oke n'ọrụ ya ịga ọmụgwọ bụ nne mụrụ nke nwaanyị. Mana asị ebe emeziri ihe emezi ọ na-adị mma. Nne mụrụ nke nwaanyị gachaa lọta, abịa kpọrọkwana nne mụrụ nke gị na nwoke ya abịa na imenyere ndị ebe emenyere ndị ebe nwata ka emere ibe ya obi adịya mma. Ọ dị mma. Aga nke ọma. Oriakụ ịgwagozi okwu, obi dị m na-aṅụrị otu isi anyakasị ya bụ achịcha nnọọ. O gosiri na itoro n'ala Igbo n'ime sonyekwe omenala anyị n'isi. Mana tupu anyị agazie n'iru baa n'isi sekpụ ntị n'okwu a bụzi nsonye ndị nwoke n'ihe banyere ọmụgwọ, anyị ga-agatụ nwa obere ezumike. Mgbe anyị lọtara anyị aga n'iru.
ndewonu Igbo ndị ọma. Ndewonu Igbo maka ịnọnyetụrụ anyị n'obere ezumike nke anyị gara. Matakwa na anyị na Oriakụ ka nọkwa ya na onyonyo ogo na-ayọchakwa ọmụgwọ. Ebe anyị na-abazi ugbu a wụ nsonye ndị nke nwoke maka agakwa ile ọmụgwọ wụkwa obere chetakwa na nwoke Igbo m gara ọmụgwọ ya ole na nwatakịrị eji ọkụ ya tukpuo n'ime friji si ka ọ jụlata nwa obere oyi. Ka anyị gakwa n'iru. Oriakụ ịma na beta nnama betasi ya ọkwa na-arụ nnama ihe ndị eji agakwa ọmụgwọ nwoke na-eweta. Gịnị meziri na unu gawa ọmụgwọ unu a na-asụgara nwoke ibe m bịa ka anyị gaa? N'ezinụlọ onye ọbụla nwere ọrụ dịrị ya nọkwa ịmara nke ahụ. Eziokwu. Di nwe ụlọ ideji ụlọ ọ ga-ahapụ n'ụlọ gawa ebe nwaanyị ma otu esi asa nwa ahụ, nwaanyị maara otu esi amara nwaanyị mụrụ nwa ọhụrụ mmiri ọkụ n'afọ. Ihe na-awụ ọrụ dịra nwaanyị. Onye anyị ji si n'ọkwanụ ụlọ legide ụlọ ka anyị gakwanụ ma mee gị bịa maka ọrụ dị n'ime ya. Ọ dị ha ofele ọ bụkwana ihe nwoke ga-eme gị arụ gwa gị eziokwu. Ọ dị mma ijikwa okwu ebe ha, mana chetakwa na ndị Igbo na-asị nwoke nwunye ya nọ n'ọmụgwọ nọkwa n'ọmụgwọ. Ileba anya okwu ahụ, elee ihe ọ dị gị ka nwoke nwunye ya nọ n'ọmụgwọ na-agbagharị mere Igbo o ji sị nwoke nwunye ya nọ n'ọmụgwọ nọkwa n'ọmụgwọ? Ajụjụ ga-amaka. Ọ dị mma. O nwere mgbe anyị na-eto eto n'ọkwa n'oge ugbu a abịa a na-agụ egwu asị di na nwaanyị nwee nwa. Ihe di na nwaanyị ji nwere nwa abụ ka anyị siri kwuo na mbụ ọ bụghị nwaanyị na-etinye onwe ya nwa n'afọ. Ọ bụ ihe ya na nwoke ga-akpa mee. Ihe chọrọ ikwu n'ime ya bụ ya bụrụ na nwaanyị nọ n'ọmụgwọ nọdịkwanụ na-ahazikwanụ onwe ya eletakwanụ nwa amụrụ ọhụrụ, nwoke ga-apụkwanụ chọtakwana ihe a na-eme gị na-eri. Ana m achọpụta na otu amụwa anọ m nọrọ ọmụgwọ ozugbo e bupụtara nri di meburukwe ngaji ke ya mmiri ọkụ ya na-eme gị nwaanyị nọ ọmụgwọ di ya nọkwa ọmụgwọ. Nwaanyị bụ nwoke nwata berekwa akwa na machijie nwoke ga-ebilikwana ọ mara ihe na-eme nwa amụrụ ọhụrụ. Ọ bụghị ihe a ga-eme agbachapụ otu onye n'akụkụ ya na-ata ahụhụ dị n'ime ya na ị na-eri di gị na-erikwe nna bụ ka na-eletezi m. Oriakụ asịkwa mma jụọ elee ihe ndị unu na-eri na ọmụgwọ maka na na-agwa ọtụtụ ụmụ nwaanyị gacha ha apụta ha na-egbukezi amụma ụkwụ obere ihe a na-eri karịrị akarị. Ụmụ nwaanyị na-afụ akụ n'ọnụ ọkwa ego anyị maka anyị na-ata gị n'ahụhụ. Ihe ndị anyị na-eri gụnyere anụ ebe nke dị mma, azụ gbara ọkpọrọkpọ. Anyị na-aṅụ mmiri ọgwụ kasịkwa ka ndị si mpaghara Mbaise ha shichaa ya ga-akpara ihe nọ n'ime ọhịa shichaa. Mgbe ahụ ọ dị ọkụ etili ya azụ, etili ya anụ, etili ya ose, tinye ụda, tinye ụzụza. Nwaanyị eburu ya n'ọkụ mee gịnị ṅụọ n'ụtara ji asụrụ n'asụ n'ụwa akpụ nke onye ọbụla na-eri eme gịnị di ya ga keletụ ntakịrị ya bịa weta ihu nye nwaanyị ya eme gịnị ya n'ofe. Ya bụ anyị na-eri karịrị gịnị akarị aka okporoko mara mma. Ọ bụ anyị nwe ya ihe okpokpo mgbe nwaanyị ji erikwe ndị ọ ga-aba anyị pụta onye nwaanyị ya mata na isi n'ọmụgwọ ka m ga-atụrụkwa ime nke mmụọ otu ahụ dị nwaanyị dị chi n'ọmụgwọ mee gịnị pụta. Oriakụ ijikwa okwu ebe ahụ asị mma jụọ a na-ada esibe ji ọzọ n'ụlọ anaghị atụnye ya ụda. Gịnị mereziri nke mmiri ọkụ ji ahụ eji atụnye ya ụda? Elee ihe ụda na-arụ na mmiri ahụ? Ihe ụda na-arụ, ihe ụzịza na-arụ bụ mgbe ahụ nwaanyị ahụ mụchara nwa enwere m okpokoro ọbara ma mmiri ma ụkwụ ọ sụkọlatara sụpụ. Ụda ahụ na ụzịza ahụ ga-enyere ya aka kasịkwa nka mgbe ahụ ọ dị ọkụ ya ṅụọ ya
afọ eme ya gịnị jụụ kama ibe ikpe ya gịnị ọkụ. Nke ọzọ bụkwa anyị na-achọpụta na ụmụ nwaanyị ndị na-aṅụghị ụda na ụzịza nke ọma ọ na-ara ha ahụ ịtụtụ ime ọzọ, mana gị ṅụọ ya ṅụzuo ya otu o kwesịrị ịdị na ọmụgwọ gị ka o kwesịrị ịdị, ọ ga-eme ka afọ gị jụọ gịnị oyi. Mgbe ọbụla ị chọkwara ịtụrụ ime ọzọ ga-eme gịnị ga-atụrụ ka ngwa gị ọgwụ ihe dị n'ime. Ọ dị mma. Oriakụ, nwaanyị bịakwara n'ule nwa ya ọmụgwọ ya laakwanụ. Ịma ndị Igbo na-asịkwa anụ bụkwa ụzọ matara ọgọ m n'ọnya ka m lekwa otu oge si benye m ya rukwa na nke m ka m marakwa ihe m ga-enye ya. Oriakụ, elee otu esi eleta nwaanyị bịara ọmụgwọ? Nwaanyị bịara ọmụgwọ Ihe ndị a na-enye ya ọkwa ọrụ ka ọ bịara. Mgbe ọ bịakwara o jikwa ihe mee gịnị wee bịa, mana mgbe ụfọdụ anyị na-elecha ihe o jiri bịa maka ihe o jiri bịa n'ụwa nke aka aha ya, mana anyị na-ekpe ekpere sị ụmụ anyị kara anyị. Ihe m chọrọ ịkọwa bụ mgbe ahụ nwaanyị bịara ọmụgwọ ekwesịrị iletekwu ya anya ya nụrụ ya, kọtakwara ndị enyi ya, kọtakwara di ya. Enwere m ezigbo gịnị ọṅụ. Ihe anyị chọrọ ịkọwa bụ nwaanyị bịa ọmụgwọ ya na-eri nwa mụrụ ọhụrụ, nwa ọ bịara ile ọmụgwọ na-emekwa gịnị eri. Mgbe ọ ga-alakwa a ga-azụkwara ya ihe nke ọ ga-egosikwanụ ndị enyi ya na ọ gara ọmụgwọ, gosikwanụ ndị nwunye di ya, ha esori ya ha gịnị oro kelee Chineke. Ihe a na-azụrụ ya ihe ndị a gụnyere akwa, a na-azụnye ya ncha iji wee sachasị na ma nshi ma mamịrị nwata obere ihe. Oriakụ, a na-azụnyekwu ya nzu nke ọ ga-eke ụmụ nwaanyị ma ya laruo. Ọ ga-ezụtakwara ude ọ ga-ete ka ahụ dị ya gịnị mma. Mgbe ụfọdụ kwa ndị eji ego na-ewerekwa ma akpa nnu nyekwe ha nke ha ga-enye ndị nwunye di ha, ma nyekwe ha ego nchọnchọ ha ga-etinye n'akpa, ma nyekwe ya nke ọ ga-enye di ahụ o dowere na gịnị ụlọ. Ọwụkwa obere ihe. Oriakụ, ya kwa ọhịa ndị Igbo ji sikwa nwaanyị nọ n'ọmụgwọ di ya nọkwa ụkwụ obere ego ka a na-emefu ihe. Ma ihe mere ọtụtụ ụmụ nwoke nwunye ha dịrị m obi awụnye ha n'afọ. Ma ihe na-eme ọtụtụ ndị tupu nwunye ha amụọ ha ebule ha ụzọ nwụọ, ma ha kọkwata ihe niile oge efu ha. Obere ọnwụnwe otu ọ ga-esi belatatụ ihe ndị a. Ọ sị ebe ụkwụ ha nwaanyị ya tụkwasị di ya, ọ dị ma na-ịlụ nwaanyị. Ọ bụ mgbe nwaanyị bịara ọmụgwọ hụ na ọgọ ya aka adịcha ya, ọ ga-egbu onwe ya? Mba, ọ wụ obiọma ka ọ ga-eji soro ya ka eji aga. Onye bịakwutekwara na asị na iru ọma ka eju ji aga na gịnị ogwe. Ịbịa hụ otu obodo dị, hụ otu ụbọchị dị, ị gaghị atụwa anya na a ga-ebinye ego n'elu mgbe ị ga-ala. Mba, ihe m ji laik ụwa ala ijikwa na ọtụtụ ihe m jiri hụ ụmụ nwaanyị ụfọdụ n'anya bụ ụfọdụ n'ime ha oge ha o nyere ha onye ha laa ewere ego akpa nke ha zụrụ ihe ha ga-enyekwanụ gịnị ndị nwunye di ha. Ọkwụnyekọrọ ndị gị silikwa otu ụlọ ọ dị ga-amara oke nọ n'ụlọ na-akọrọ oke nọ n'ama. Ihe niile abụ gịnị nghọta dị n'etiti ọgọ na ọgọ, ma ọgọ wụkwa chi ibe ya, ọgọ wụnụ chi ibe ya nụnụ. Okwu obere ihe. Oriakụ, tupu anyị apịachie n'ụbọchị nke taa, kọwatụrụ anyị otu obi dị gị mgbe nọ n'ọmụgwọ gị, mana egosiala ihe ndị i riri. Kọwatụrụ anyị otu obi dị gị, maka na ama m n'ihe lakpụrụ ị ga na-arọkwasa. Gwa gị eziokwu, a sị na obodo anyị esibeghị ike, a sị na ihe esighị ike, nwaanyị ga na-anọ na-aga 1, 2, 3, mana anọmụmụ 10. Mana dịka otu ihe si wee si ike, onye ọbụla na-amụzi ole ọ ga-eme gịnị ebidoro n'akwụkwọ. Nwa m achọrọ m akwụkwọ, nne achọrọ m akwụkwọ, nna asị weta nke a, asị weta nke a. Ihe ndị a niile bụ ihe ndị mmadụ na-elecha anya. Ya bụ ihe chọrọ ịkọwa bụ nwaanyị ọbụla n'ọmụgwọ mụnwa mgbe m nọrọ nke m obi dị m gịnị ụtọ. Di m letere m nke ọma. Ezigbo di m bịara ọ nọrọ nọ nke ọma, ọ lakwara nke ọma, ọ kpọtakwara ihe ọma. Chekwa ka m gwa gị okwu obere ihe. Ama m na elube nwaanyị alụbekwa Oriakụ. Mgbe ọbụla ọgọ gị nwaanyị bịara were ihu ọchị na-ese, were obiọma, were akụkọ dị mma na-eme gịnị eso ya. O nwere ike ya lawa
kịsị ọgọ m chere na ọ ga-awa echi ya sị m ọgọ m ama m ihe gbagharị ya hapụ amacha m ka m lawa m ụbọchị ọzọ maka nwere ike mgbe ị mụrụ nke mbụ o nweghị inyere nne gị maka aka asachabeghị mana ndị lụrụ di na nwaanyị ọhụrụ ọ na-adịcha ofele nwere ike mgbe ị na-amụ n'aka abụọ aka eme gịnị asa gị ya were ezi ụgbọala buru ngwongwo bulara ọgọ gị obiọma akpa ya bụ onwe m ahụrụ m ihe dị mma n'ime ọmụgwọ ọ bụ ihe m chọrọ ka nwaanyị ọbụla na-eme na-agbanyeghị na ọlọrọ ọhụrụ mmụta ọrụ emene ọtụtụ ụmụ nwaanyị anaghị anọzi gịnị ọmụgwọ nke na-ebute ihe ọdachi n'ezinụlọ dị iche iche kasịkwa nka n'ebe ụmụaka amụrụ ọhụrụ mere gịnị nwata ga-aṅụ n'ara nọ ṅụzie nke ọnwa oriakụ asịkwa mma jụọrị ịma nwaanyị lụọ di nne ya na-agara ya ọmụgwọ ọ ga-ebu ụzọ tiga dị ogwo were obiọma gaa mana ịhụzielu n'otu uwe ugbo ya adịzi ụmụaka galavutewazi afọ ime nwata na-etoru vute afọ ime agaghị gakwara ya ọmụgwọ ọwụ ihe ziri ezi ọmụgwọ bụ ihe obiọma nwa ọbụla gara tụrụ ime ọgwa dịka otu anyị si kwuo ya obi ọ ga-adị ndị nwe ya mma obi ga-adị ha mma ọnwa ọmụgwọ na-agara ya ihe a ga-eme wụ gbaruo gaa leta ya marakwa ma isi o mere gịnị pụtara isi ya pụta nwaanyị ala gaa zuoro onwe ya ike ọ bụ ihe anyị na-ahụ n'ụwa nke ugbu a ya bụ emezi ihe emezi ọ na-ama mma n'ukwuru ihe meziri emezi ndị Igbo akpọ ya nwa mma ọ bụ ihe anyị chọrọ ikwu a na-ele ya ọmụgwọ ọ dị mma Igbo ndị ọma unu anụla nne ya n'ọnụ oriakụ onwe obere ihe oriakụ nwaanyị ṅụjuru mmiri ara afọ n'ihe gbasara ọmụgwọ omenala ndị Igbo tetakwa maka kwa ụmụ nwaanyị a na-agagharị ndị ahịa mbugharị ime ọkwa ịmụ ọkwa nwekwa onye ga-abịara gị ọmụgwọ nwee ndidi chere oge Chineke ka ị lụọ di ka ị bịa ọmụgwọ ka di gị nwekwe n'ọgọ nne mụkwara gị enwe ọgọ ebe a ka anyị ga-apịachi ya na nke anyị n'ụbọchị nke taa oriakụ iji gwa gị nke eziokwu obi ịba n'obi ma inwe ike inweta nzu obi juru m nnọọ na-aṅụrị otu isi bịa nọnyere anyị n'ụbọchị nke taa owu naanị na ị bịara otu isi yọcha isiokwu a gosiri na ịnọla n'ọmụgwọ hụkwanụ ihe niile nọ na hụ isi ya hụkwanụ ọdụ ya mgbe ọzọ anyị kpọtụrụ gị biko na-abịara maka na Igbo niile ga-eweli aka elu otu isi yọcha ya bụ isiokwu mana tupu anyị apịachie ya ma dọbiri ya n'ụbọchị nke taa kelekwa Igbo ọzọ Igbo ndị ọma gere anyị ntị ekele m unu ọmụgwọ bụ ihe dị mma anyị agaghị ekwe ka omenala a laa n'ihu udo dịrị unu ọ dị mma Igbo unu anụla nne ya unu nụkwu otu o si kwuo chetakwa na ọ kwukwara na ndị ahịa mbugharị ime ọkwa nwekwa onye ga-abịara gị ọmụgwọ agakwala bute ime na-eme anya abịa shiere gị ji mmiri ọkụ nwekwa onye ga-emere gị ya biko nwee ndidi chere oge Chineke ka nwoke lụọ di nne mụrụ gị enwekwa n'ọgọ maka ọgọ ụkwanụ chi ibe ya ọgọ mmadụ nwekwa n'ibe ya biko na-aga n'iru na-ekiri anyị n'izuụka niile dịka anyị na-ewetara gị nke anyị nke a bụ emume nke anyị na-eji akwalite asụsụ na omenala Igbo anyị ọkwa ndị Alaowere TV na-ewetara gị ya bụ emume aha m bụ Sunny Umar